Our generation may not get this Biafra. Our generation may not get it. It may be our children or our children will get this Biafra. Hey, one name clear this video. He created this video. He chere ka mbateba biagwago okwu. Hey, wumbu nine ekpere na go for na Abuja maka the release of Mazin na Nekalo ka oge siwega. Ofu amade we fulefu ebe ha wapụta si just create the video. Ihe mere nwa through Jesus Christ disgrace onwe among ụmụnna ji our the name of our ancestors na ekpere. Nwa through Jesus Christ misbehave for that place. Hate you no dey boko se no ni. Ihe na emegbuo ya. Alo obodo a were logic ị gaghị awụ anya ahụ ị gaghị ama anyị ugbo oyi ụkwa anyị dibịa mara mma nke anyị dịghị ebe a ga-akacha mma n'afọ Chukwu abịa maka mkpere awụ na aha Jizọs ka ekpekwa nke ndị ọcha ihere mee ụfọdụ ụmụnna anyị ihe kwe ihe mere na Abuja mgbe ụmụnna anyị ndị Igbo niile jere Abuja maka case our brother Maazị Nnamdi Kanu mgbe our brothers na-ekpe ekpere ọ dị ka ndị na-ekpe ekpere abụ ndị omenala and the Christians nọkwa among them so mgbe ha kpechara the ekpere with ọjị so onye nke ọzọ asị ka ha kpee in the name of Jesus ka ha kpekwuo nke fa emechi onye nke anyị edosi ahụ na mba na ha chọrọ ụwa ya ka this guy amama for this young guy oji were the video now more Christians. That is why US and the Igbo do the most confused tribe onwe na Nigeria. Mana some people ada mo ihe nnekwu. Nkewa ahụ na-achọ, I bido nkewa, oti ihe ahụ na-ekwu Biafra. O wote this referendum, can you get to vote na Igbo a? 95% of Igbos bụ Christians. Mana ọ na-eme na ife ahụ na-achọ this Biafra bụ religion na a form of this religion ga fight Christianity. All na ndị Christians no na Igbos na ya chosen Biafra ka anyị nọrọ onwe anyị. Oti referendum a can you get to vote? Oti this referendum a can you get behind to vote na Biafra? Why unu ji wed amam na ndị fry na akwụ these people ụgwọ? I don't really know whether na ha na-akwụ n'ụgwọ unu na-eweta nkewa na Igbo. Unu na-eweta nkewa na Igbo. Amara m na ndị fry na-akwụ ndị anụ na Igbo ụgwọ na-ebute nkewa gbasara Christianity and omenala. I don't know whether they're paying you people to be doing these things. Eweta nkewa. Listen to me. I know that this message gave many people iwe, but I don't care. It's better I say the truth. Ndị Igbo, how far? I'm going to free him in a court today. I'm going to free him in a court, Abuja today. Number one, Ndị Igbo so one of the most confused tribe in Nigeria. Quote me anywhere. I repeat it again. Ndị Igbo so one of the confused tribe in this country, Nigeria. In this point of time, Ndị Igbo no n'ime right now, oge Ndị Igbo supposed to do unit more than ever before. In this point of time, Ndị Igbo no n'ime bụ mgbe ha kwesịrị ido unit, whether they na-aga ụka ọ bụ ndị aga ụka, whether they na-aga mmụọ or ndị aga mmụọ, whether na ebu Judaism, any religion or ihe ọ bụla ekwetere na ya, it doesn't matter. Oge abụ oge Ndị Igbo supposed to do unit. But look at what is going on in Igbo land today. Look at confusion, trouble, nkewa, no unit. Kedu onu ngesi kudungu, kedu nsi onai gesi wole no ogo anwe mmeri. Obia na Biafra agitation, autopilot and DOS something like that. Obia na Biafra agitation, okwago in different groups. Obese na nwa bụ Ndị Igbo, obese other people or by religion. Kedu Ndị Igbo so one of the most confused tribe in Nigeria. Obese na Igbo, obese religion ebido, no unit. Obena Biafra agitation, no unit. Ona bia akutu usu no Ndị Igbo na Lagos. Na pass Ndị Igbo alo. Faka na ejekwa na alu no.
na-asị na ndị a ma ihe ha na-eme. Confusion everywhere. Batasian ka ụmụnna anyị bata insecurity. Ndị Igbo kwa na ebukwa ụmụnnefe. Do you listen to me? Listen to me. It's better I say it. Adame n'iru mmadụ anya. It's better I say it. Akwa ịma aka anụ anyị ji aga. Our generation may not get this Biafra. Our generation may not get it. It may be our children or our children will get this Biafra. Kedu na anyị ga-esi wepụrụ mountain? Kedu na ndị Igbo ga-esi pụrụ mountain without unity? Ndị Igbo Chineke nyere ndị ọgụgụ isi. Chineke nyere anyị wisdom. Gọọmenti ebe ị ga-aga na the world ị gafe onye Igbo. O nwere gift. O nwere onye amara Chineke nyere ndị Igbo. Mana ekwensu na anụso ndị Igbo ọgụ too much. Ojila, listen to me, let me tell you the truth. Do you know that even the Nigeria government, even Tinubu, ndị ugwu, had to happy otu anụ osa ufọ bara n'Igbo? They are very happy. Had very very happy otu anụwa trouble ọgbaghara si ju na n'Igbo. Had to happy. Ha na-eme enjoy because ndị a chọrọ ọdịmma ndị Igbo. Fa chọrọ ọdịmma ndị Igbo atọ. That is why o ji wee nụcha ọgụ mgbe ọ nụrụ Biafran War. Ọ nụcha ọgụ niile ahụ ọ nụrụ fesizi ego ndị Igbo niile. Ma bilonia, ma milonia, ma trillionia, o sizie all their monies. Nyefe kwa 20 pounds ka o nyere ndị Igbo niile. Each person 20 pounds. Because ha chọrọ ka unu dị poor. Ha chọrọ ka ndị Igbo siri isi in this country, Nigeria. They don't need it at all. So they are very very happy. Otu o si nwe insecurity na this east. They are very happy. Ha na-eme enjoyment. Na-efe na-eme anyị everyday onwe court na Abuja. Na-eme anyị ka tribe enwelo ugwu na Nigeria. Na-efe na-eme anyị jiri anyị na-eme ihe ụmụaka, jiri anyị na-egwuregwu, jiri anyị na-agba football na Nigeria. Ke ha ga-eme anyị ba mba ndị ọsụ nnukwu asa anyị ọya anyị sibefe na. Anyị ba mba ndị ofe mana asa anyị ngwa anyị sibefe na. Ke ha ga-eme nothing. Ụmụnne anyị batakwa na east ya insecurity. Ndị Igbo Chineke mere ndị Igbo ebere. Ngwa na onezie una after hope for Biafra. Una I na so for Biafra. All the Christians niile na Nigeria, all the Christians niile na Igbo na support Biafra. We must get it. We must get it. Now, ono abu ndị leader. Ọhụ na hapụzie ịkọ maka Biafra. Barwazie ndị Christians. Barwazie Jesus na ekpere. Kedu onye isi wee che ha ga na-esi na-elu kuku nwa kpọrọ m ga-elida. Imana oti this referendum now. Ọ bụ na ihe ọ na-akpalike Jesus na Christianity gara na Igbo and all the Christians niile nọ na Igbo wee so no na ha ekwọrọ ọtọ referendum anyị ga-ada. Oti referendum we go for anyị ga-ada, anyị ga-win because all the Christians niile nọ na Igbo wee so mba na ya chọziri ihe ndị na-eme. O mee referendum ke na ga-esi win na agwụ na ihe abụrụ ihe suppose ị na-ekwu. Anyị suppose do unity ka anyị nweta ihe anyị na-achọ. Ụna hapụ ya n'aka aka ọzọ. Ụna hapụ ya na-ebute nkewa na Igbo. Now I will stop this message here. Watch my next message. I will land it up. I'm on this message here. Most of you may not understand it clearly, but watch my next message. I will analyze everything so that you will understand it. Go ahead, I'm a balondi woman. No, I'm a balloon mundi. When I'm a wafa, I'm a way by Sada, as a blue nib. Only by Sada drama, na bamba, Kamana, I got correct here. May he go to Nigeria. I will with the Haina John. Thank you and God bless you. I'm still your brother, Evangelist Ebube Joseph. Shalom.